ndị be anyị ekene m ụnụ, ndị be anyị ekene m ụnụ nke echi nya zalụ unu. Ihe anyị ekwu maka ya n'ụbọchị taa maka ihe a na-akpọ hallucination. Gịnị bụ hallucination? Hallucination bụ ị na-afụ na-anụ ihe adọrọrị, ihe ada afụ anya, sọ gị na-afụ ya, sọ gị na-anụ ya, onye ga na-akpọ hallucination n'oyibo. Ịfụ, ịnụ voices na-asị gị, asụrọ gị, ịfụ ihe nwa ozie gị ezụrọ gị, onye ga na-akpọ hallucination. Ihe ada afụ anya, ihe adọrọrị na voices na-agwa gị okwu. Gịnị kpata oge niile sọ ihe ị na-afụ na ihe ị na-anụ bụ ihe adọrọrị? Sọsọ negative ka ị na-afụ. Ebe mmadụ ya anwụ, ebe mmadụ ya anwụ, ebe mmadụ ya anwụ, ebe mmadụ ya anwụ, sọ ya ka ị na-afụ. Onye nwa sị gị na onye a adịghị ebi ezigbo ndụ, na famili ya adịghị ebi ezigbo ndụ, na ha nta niile na aya ekpochapụ ha. Na famili dị otu a anwụtala ọgọ, na aya ekpochapụ ha. Na famili dị otu a egburọrụ ndị nna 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 ya ọgọ, na ha nta niile ya anwụ. Na famili dị otu a gbakọta alụsị obodo ha azụ, na ha nta ya anwụ. Na famili dị otu a ma nke ya mere nke ọzọ, na ha nta ya anwụ. Na alụsị ya ekpochapụ ha, na ndị ichie ya ekpochapụ ha, na chi ha ya ekpochapụ ha, na ihe niile dị ebe ahụ ekpochapụ. Sọ gị ya ebi ọkụ ya? Sọsọ negative ka ị na-afụ. Dibịa ọbụla ị batara bie, o wee sị gị mee nke ya mere nke ọzọ, na nke a jikwa na-eso gị esoro nke ọzọ, weta ego, na ihe anwụ ma ị mere nke dị otu a, na ọnwụ na-ada n'isi gị ma ị mere nke dị otu a, si ebe ahụ pụọ. Ọ ka ọ kapụ gị ego ka ọ na-achọ. Oge niile sọ ihe a na-afụ bụ negative. Ọ ihe niile a ka a na-akpọ hallucination. Ihe niile a ka a na-akpọ hallucination. And hallucination is symptoms of mental disorder. Ọ ya ọ bụ ihe ụfọdụ ndị mmadụ ji na ọcha n'ụlọ ọgwụ tata. Hallucination, ihe a na-afụ na ihe a na-anụ na-asị ha asụrụ ha. Ịghọta? Ihe adọrọrọ ya. Ihe niile a bụ just in the head, n'isi gị ka ọ dị na-enye nsogbu. Chemical imbalance in the brain na-cause somebody to be hallucinating. Onye ọ na-akọsụ gị ihe niile, chemical imbalance dị na brain gị na-enye nsogbu. Ihe niile ọ na-akọsụ gị na hallucinate. Isi na Chukwu na-agwa gị, isi na God na-agwa gị na ihe dị otu a sị gị nke ọzọ asụrụ gị. Onye mere nke dị otu ọ dị, onye mere nke dị otu anyị anwụ. Oge ọbụla sọsọ tret ka iji abịa na ihe a ji wee sị gị na ihe ya na ịfụ nke a, ọ sịghị gị gwa ihe dị otu ya mee ihe dị otu, ọ bụrụkwa na ọ mere ya na ọ ya anwụ. Onye nke ọzọ mere nke dị otu, o mere nke dị otu, ọ ya anwụ. Ihe niile ahụ hallucination ka ha ncha niile bụ. O nwere ebe odu mmadụ eje. Ejiri ya develop obodo, ejiri ya ebild obodo. Ịghọta? So ihe a agbakọta ihe niile ahụ azụ na o nwere ebe odu ga-eje. Ịghọta na ihe na-ekwu ọkụsụ onye ihe niile a ka a na-akpọ hallucinations. Why do you always see negative? Why do you always hear negative? Ihe niile a hallucination in bad day. So you need help medically. Ọwụkwa n'ụlọ ụka, ọwụkwa ekpere, ọwụkwa oge eso ya n'ọnụ ụlọ ọgwụ ka ihe eje. You need help. Ọkụsịdị. One love. Okay, ndị be anyị ekene ma ọmụ ọbụla bita ọdịrị esi Los Angeles, California, USA, wetara nkụzi nke a. One love.